Leno Kanade, Ekpe Nalia Shimo, Ivako Yebese, Nalia Autofill, Ekpe Nalia Shimo. Kpele na lo shimo, shimo ba shamo. Kpele na lo shimo. Ewele. Ọbayọ. Bó fi lọ́ọ̀kì àfi òtọ́. Wọ́n lọ ka mú nífẹ̀. Sóyèké. Kpele na lo shimo. Kpele na lo shimo. Kpele na lo shimo. Karụ mbe dumo. Kpele na lo shimo. Anụ na-ekwu uche Chukwu na-eme. Onye bụ kasente ụkwụji nkwa sonye ke Ọkpashi. Kpele na-arịọ Chukwu, ekpekpere na-arịọ Chukwu, akpekpere na-arịọ ntụkwasị ahụ. Egwekeke sarụ mgbe dum ekpekpere na-arịọ Chukwu. Asonye bedu a. Ekele mmanya bụ Chukwu ọ dị njọ. Director Ilion Hotel ya bụ onye nwe n'ebe ikorobịa na-eje resuru ike na aka gbuo ọsọ nọ ọ dị njọ mụ n'ife ya bụ onye nwe n poultry cement depot ekele ukpene babi salon ya bụ onye nwe n canopy bana DJ nwọma kele ezike mere obodo Ọgbada. ekpekpere na-arịọ Chukwu, ekpekpere na-arịọ Chukwu, ogo fokedo ekpekpere na-arịọ onye nwe ọsa Chukwu bedu ụmụ ha ekpekpere na-arịọ yo ewele ekene Frank nwagodi mekanik Frank nwọma ekene abacha nwokwukpọ abacha dogu nwa m ekene atimo odiri musume ọstaino anụ na-ekwu uche Chukwu na-eme anụ na-ekwu uche Chukwu na-arụ anụ si ka amụsụ Chukwu si ka dị Chukwu ose wizu ha igwe ose dị mụ wala ebuka dị mma n'akọmanụ amụ ọkwa ibu Chukwu dị na amụma mụ anwere m ọkwa ibu Chukwu ke ya magbo nwere dị na amụma mụ andane ekpere na arụrịsọ
Osu akofone. Osu ketenke. ekele uche white ogbefi sọka o sọka nwenukegbo ego nwenukegbo Soka soka. odozi n'obodo narụma ekele yo sọka nwenukegbo ịzawele ka ozi asọ ọma wele Osu akofone. Uche. anụmanụ a nwere m ọkwa igbo nsede ofele na amalezio yaki na amalezio yamụmamụwa aza nọrọ na mamị onye beyo na amụmamụwa ya na-eriju afọ mbọka akpọ ibu ese oshide emeka chukwu ma narụmo n'ụzọ ọkwa n'ụzọ ya saa o ese narụm ekele gị o ọga na ana o Okwanuzo. wala wala shabra wala ura shabra ekele barisa okwu elu ba ekele si honorable Chukwu na-alụ ozuam monife nyagbago oguma ekele si emeka ozuam dọki ekpekpere narị osigbo ekpekpere narị osigbo ekpekpere narị onye nwe ụwa o ekpekpere narị osigbo chukwu medumo na arụme igbo Sua. Osu ketenke. before you know it Anamano. onye mama bụ onye ọzọ ugo marine Lagos olaeze ekele azụ nwe obodo onye sike n'ọba nwaọrụ abacha ekele gba bụ egbochi ọgụ bụ nwaọrụ abacha ekele CGM general manager abacha gbade one side narụ m ekele kapten Nwachukwu kapi olaeze were ekele degwu bụ onye okporo mba ekele ada asụ oriakụ ọnụ eze aje narụmarụ narụ omeni egwu
eziwe n'ụkpọ mmarụ eziwe n'ụkpọ mmarụ eziwe n'ụkpọ mmarụ lefti rotere Ọbayọ Gbebije eziwe n'ụkpọ mmarụ eziwe n'ụkpọ mmarụ eziwe n'ụkpọ mmarụ n'ụkpọ mmarụ ekele amaburo ọnụ ekwurosa amadi korobịa eferasi ọsọ ọfịa torikidi ọnọchieze Ọbayọ pamaru eziwenu pamaru eziwenu pamaru eziwenu pamaru manụnụ nwankwo manụnụ nwankwo ekele sọni ọnụ ekwurosa Ọrị okwu na-agbacha egwu okorobịa ka ịbụ na m ziwenu kpọmmarụ eziwenu so mmarụ kpọmmarụ eziwenu kpọmmarụ nwannụnụ nwankwo ya o Egbutukpu ekere ọbaso mee ya bụ onye nwe plazo guest house obi nọmba ọbas akra yọfụ ekpebiri kingdom Ije abụsị danada o na shocking show abụsị danada o na shocking show iwe nụkpa mmarụ ejiwe nụkpa mmarụ abụsị danada o shocking show when I was Adam Maloyibo atọlatọ before not the property eziwe nukpa mmarụ eziwe nukpa mmarụ gosi dana down ya chọki nisho eziwe nuso mmarụ nwannụnụ nwankwo anụnụ nwankwe ọbụsị bụ ọsị na ọgaranya debiri enwewe ego achọla eme eji eso mmarụ a origosi ọfụ a bụ ọsụ a na-enwe lụkpọ mmarụ lụta mmarụ ogo mmarụ eke silvestre gbefi gbapụrụ mmiri Orlando jebụrụ ọgụ n'ọgụ eziwe nụkpọ mmarụ ọ bụ si dana ede ahụ ya achọghị nisho nụkpọ mmarụ nụta mmarụ nwannụnụ nwankwo nụkpọ mmarụ ekele chifu uchegbu narị mmarụ dogu eze ekele si ezumezu ekele afọ onye jọrọ fọwa arụmarụ wole ekele jọrọ ikwu paku wole ụwa dike ụwa dị okwu ogbuo ụwa dike ekele solo mekanik eze degerede Ọbayọ sit down, chuck in the show.